Sweet mother, I no go forget you for the suffer where you suffer for me. Sweet mother, I no go forget you for the suffer where you suffer for me. When I dey cry, my mother go carry me. She go say, my pikin, wetin you dey cry, yo yo. Stop, make you no cry again. I nọ n'obodo a na-akpọ n'ọfịa ifite n'ọfịa ka anyị nọ. Yes, ebe a bụ late Chief Christopher Nwana egoji ọrụ. Ọ bụ nwunye ya ka a na-ekwu maka ya. Nwunye ya bụ Roseline Chiakwuom Nwana ni Okonkwo ya na-etu ya Ifediche nwanyị. Anyị na-abata n'ezinụlọ ha. Mama ya biri ezigbo ndụ mgbe ọ nọ n'ụwa. Ọ gbara afọ 94 wee na mmụọ 94 years. Mmemme akwụmụzie ka a na-akwadebe. N'ezie anyị fọ ka ndị na-arụ ọrụ na-arụ na-edosisi. Amụa Messi Apostle Martin Energy ebe ọ na-eme n'ụbọchị taata anyị bịara ka anyị kọwapụtara ndị mmadụ maka mmemme akwamozu nke mama anyị Mrs. Roseline Chiakwuom Nwana ni Okonkwo onye a na-etu Ifediche nwanyị. Ọ ga-abụ na 12th May 2022 ka a ga-ebido mmemme akwamozu Vigil Mass by 5:30 na be ya. Ụbọchị Friday ga-abụsị 13th May. A ga-ebute ozie na St. Anthony Catholic Church n'Ọfịa wee kara ya okenye n'ozu. Emesịa nke a ga-ebute ozie na bịa wee nye enyi sie mmemme akwamozu ebido gawa ndị ọgọ na ndị enyi na ndị ikwu na ibe abịaba mgbaru. Ụbọchị ụka ga-abụ 15th May 2022. A ga-akara ya ụka ọpụpụ n'ụka ekene na St. Anthony Catholic Church n'Ọfịa. Ka mkpụrụ ebe na-enwe nsogbu ọbụla zuru ike na ndokwa. Amen. Mama, anyị fụrụ gị n'anya ma Chineke ka wee fụrụ gị n'anya gaa nke ọma. Ọ bụ a na-ayọ Nwana tinyere aka n'ọkwa ndị a. Ka anyị mara onye let's know you. From Uche Precious Izuebunam. Okay. I'm from Oketiti. Okay. Yes. What is your company name? Yeah, my company name is Precious. Okay. Yeah. I can see you moving around. Yeah. On the preparation of our mother. What is your work? I'm a caterer. Also, I'm a decorator. I'm in charge of the food for VIP, VIP 1, VIP 2, and also in charge of the funeral parlor decoration and the 2 tents they are putting, and the one that will decorate it. More or less, you are the event planner. Yes, yes. So, yes. What are your plans so far? By His grace, we have started work today. We have started setting the tent, the funeral parlor. My workers are there working. So far, so good. How many tents is going to be on ground? We have 300 capacity tents and 150 capacity also. What kind of tents? Fully air conditioned or fan? No, fan. Okay. But it's almost the same thing. Fan. It's very beautiful. Okay. Would there be in-house MC and DJ inside the tent? Yes, exactly. Yes. So it's going to be full package. Yeah. Okay. Your ushers? Yeah. They are coming too.
with full force. With bouncers. Yeah, they will provide the bouncers. Okay, by themselves. Yes. Okay. So you are going to give them the best. What are we expecting from you? 100% everything. Everything. Yes. Okay. So when would the decoration and the fixing be ready? By His grace, 2 p.m. tomorrow, everything will be set. Everything will be set. Yes. How well do you know this family? He's somebody that recommended me to them. Okay. They called me. They said it's like the auntie here, the wife said that she ate my food somewhere else. Okay. That's all. Okay, that's good. So you are going to give them the best for them to confirm everything about you. Okay. What is your prayer to Mama? Oh, I pray. May her soul rest in perfect peace. Amen. In the name of Jesus. Amen. What is your contact address or phone number? 57 Oka Road, Savoy Junction, Onitsha, opposite Ezinne Free Station. Okay. Contact phone number 080-333-66955. Where and where can you your range? Where can you go to do your work? Last 2 weeks we came back from Abuja, Lagos, anywhere. So you can go anywhere. Yes. Can you handle 2 jobs at a time? Of course, even 3. Wow, you have the capacity. Yes, by God's grace. Yes. You're welcome. Thank you. I'm looking forward to see your job from tomorrow. Yes. You're welcome. Thank you, sir. Okay. Preparation is ongoing. The numbers are here. I'm Reverend Father Martin Onadike, yes, Abiaram Nabe is winning working star Nwana. Only about Ben Nayana Padowe, I was in there. Oh, yeah, we have to tell them, but I got you Makana. Yenine, Basarizuna, every of their plans. Or the Kachukus will try. When you open a garden, we keep at Eba or yes, today. Muna very long ago, it's getting to 10 years of a relationship. I am at a center of prayer now, Holy Cross Catholic Church, Barimpa, Abuja. We have been friends the last 10 years. They have been supporting my ministry in very great ways, and we have been family and friends. Oh yeah, but when you see me, we go at that. Very I'm say Mama and Kuma. Yes, I'm on there. I can even come at Mama. Oh, I to the very holy, calm woman. Ye Maria Abno, and you tell the mother, and off Canada, Sonania. Oh, yeah, I got back here. God, the mother understand no man. I am going to have happy 94 years. Yes. Happy 94 years each. Man, I goes in the house. I can be here because I have no angry. How would you hear Muhammad? I can't have Naga. They are already people of charity. Hajiraka, I goes here. Oh, God, dear Manaha Jesus. Amen. Thank you. Blood of Jesus. Again, I cover this household with the blood of Jesus. Blood of Jesus. Again, I cover this household with the blood of Jesus. Blood of Jesus. Lord, may the anointing break every yoke here. In the mighty name of Jesus. Amen. Oh, why not? I keep going. I know what I got. Amen. Father, take all glory and honor. Amen. In Jesus' mighty name. Amen. Okay, can you position again our family? I did a good job. Mama na ekumakia. Kono buteyi. Mama mono. Hey, makoneri. Hey, mama mo. Mama mo. Eri mgbe oju enwe o dalada.
tie ọkpa n'ala mụ na wee nọrọ n'ọgwụ ama akụ a so Chukwu na wee na-alụkwa nke o ji ọbụla ya anyị nata eri mgbe Abuja ka nọ bụrụ isi nsi so mbịazie nnọkọtara nje Abuja nnọkọtara nnata ihe aka mụ ya na ọbụ megide until the last day ọya kwa ọyara nnọọ ọya na ọnọ Chukwu jos sota kpọrọ ya kafa mpa dị n'ụlọ Christopher Nwana ụmụ one ka ọ mụrụ naanị ka afọ ha gasị nke a Anthony mụnwa Teresa nke a Joseph nke a Stan nke a Simeon nke a Benedict nke a bụ Roseline Anna Angela na ụmụzi kedu ihe iji echeta mama ya mgbe ọ dị ndụ ụdị mmadụ ọ bụ ọkụfụ mmanya mama anyị nwere atụ ọ mmadụ gbalụ mbọ gbatakwuo onye mbọ ife ọ gbalụ mbọ gbata mbọ ife tetita afọ ta lukwu o mepụta ife na be anya kedu ka o si ka ụka a na-ekwu iju esi ebe a ndị be anyị anyị agwa gị maka ya ma ndị fada even na Abuja nwa ọ nọ 6 months ebe ahụ oge my brother wed every day fada na-abịa afọ ọ kakwala ụka o jekwala ụka ebe ahụ echiche echiri ya n'ụka kedu izi afọ ihe na-echi ochie o nwere chika ma marazi m afọ ya kedu ihe na-agwụ ya a sị Chineke na-agbanye ya nkịtị nabata ya nnọọ ya solu onye nọ ebe ọ nọ na ya na-echeta anyị nwa na-echetakwu ya o jere ije nke ọma kedu na Chineke maka akwamozu anyị na-echukwu that is mmiri ozuzo nye nwere ajọ mmadụ ga-abata ebe a ka akwa anyị udo na ọnwụ enye nna ya n'ochukwu biko ya meela anyị ebere ka ndị ajọ mmadụ ka ọ ghara inwe ndị ajọ mmadụ ga-etinye aka elu igwe dị nnọọ sam nna ya Chukwu dịka ejigoro ekpere wee bido eke ka obi dị m n'ọsọ ibi yesterday afụrụ ụzọ ebe a yesterday ndị karismat abịa nke na-asụ ekpere na-asụ egwu na-asụ ihe niile ebe a fada nke Chukwu na wee zidatakwala anyị fada nke so ana m ayọ Chukwu biko oge m ka ọ na-awụ nọ by ihe dịka last week ka ị kpọrọ mma apụta dị apụta anọ m n'akwa mana Chineke na-abịazi wee seta ficha m anya mmiri wele obi wee tie m nọ wee nye nkịta ya amụ adịgo n'iru m ịnweta m mgbe ahụ erigba mmaji nwa atachasị amadị ajụ oge ọ na nke a na-eme mana Chineke wee meele m ka o ji ọ bụrụ Chukwu nke ndị na-ekene maka ndụ mmadụ bi ndị na-ekene ana m ekene Chukwu and oge ọ na mine ọkwa efu oge ọ na mine Roseline ọ nọ na Rosary oge ọbụla ana m ekene Chukwu na ndụ onye kwere ya na anyị dị asọ ọ rapụrụ ya aka a sị ka ha zitie n'ebe ọ nọ amen thank you Simeon ke position gị na family ma wadoro onye anyị okwu ma wadoro nwa ya zina na kedu ime ikwu maka mama anyị ndị ndụ obi ndị mmadụ obi ihe eji mara ya Ifediche bụ nwaanyị Chukwu mmadụ nwere egwu Chineke mgbe ọ na-ewute anyị na ọ na-ewute anyị bikos ọ na nwere ya asị na ọchọkọ onye nke ya jere. But at the same time, we need to celebrate her life. We need to celebrate her. My wodogwu ọ tara ya ka even mgbe ibu mgbe mgbara ka esi eme do man stands she stands and otu osu ego ome ụmụ ya niile kwatakọta na mgbofu in fact we live to her life for in the way we know that nowhere that's for you to survive your life to live that you need to work hard. So our mother really disciplined. She instilled discipline in us. She instilled that fear of God. She made us to understand that if we're being more brother, they are Chineke first. Father's God will never hold you at the very highest esteem. And that particular thing, oh, it's still in all can make more can for now. But they're gonna try as much as I can. They're gonna try as much as I can. Oh, Governor Farmer. That discipline, which is the most important in human life, she tried to instill discipline in us. That's why we can't see her again. But at 94, we thank God. We give God all the glory. We give God all the glory. You know, of course. My mother,
mgbe sef mgbe I ka mama then all of a sudden after the war anyị nakara mmanya oge ahụ so mgbe anyị ji bidozie etezi otu anyị nye na otu ọcha chize restaurant ya omepesie ụmụ ebe gasị ebe a na-esi nri ma ngwa nọ ife aka nwaanyị ji wee zụọ anyị ka ebe na-esi nri and then ka anyị si eme nọ anyị niile nọ weta onye nke tonyetezie at a stage to live onye ka apọjọ township onye nke tonite onye ka apọjọ so ọ nni ka o si dị enwesịzi ọma small things ma ndị na-akọgasịrị ya ọrụ ma gụle ma ụmụ ana ma other places so ana ọdịrọ fele so whenever we remember that discipline, that hard workingness in her, and that's what still gingers us up to this hour. Believing that with hard work, there's no limit. I get kuma without you kuma kampa. Kedi die ka hasi bimbo before mpa na kembo. Egojo, the disciplinarian. The egojo is disciplinarian. Let me tell you one thing that my father and my mother, father no low to in one thing. See, although I was here, I jumped with my father, but that period with them, I can assure you that for a moment I don't remember. At least I'm not with them. For that 30 years, 2007, the phone, I'm not with them. I feel better by my father, my mother, because my father they cook, my mother, I said I was supposed to. I want to tell you that up to today, I try to maintain my family. I try to maintain. I've done a vote, and the vote that I've taken that whatever make them know, and that's what we keep asking God to stabilize my family, to make sure that there's always the love and understanding, and God has been. What we learned from my dad and my mom. That I didn't. That's always a head, and my mother told the father that my father is the head, and she always give him that support. And I feel that kind of love that existed between husband. I've never seen it in my life. I've never seen where my father was. I've never had my father shout. I've not had my father. My father is a good job. Everybody can always talk good of him. I take them no matter my father report. Now, most of them people die ever and I report. Now it be a KG. And up to talk, I'm going to buy as we grow up now. Most of our people have been buy a first bus stop. For now, I ain't got the other place will be garage, boys sport. If the woman not found for more than 5 people, more than 4 people, also in my own place. So that's the thing that we learned from our father. I think around I'm not Nigeria, but I think around 2006. God has done. My father died at 96. My brother died at 94. I was discussing with my friend. My friend told me that my friend now got Abuja last week. When he was 4 years, his mother died when he was 12 years. So what else can I ask God for? My own mother died at 94. My brother died at 94. So God has done all. What I will continue to pray that our soul shall see peace. That God's message shall be upon their souls. That's what we pray every day. That wherever they are, they have share their shall peace. What we pray every day. So, you've got that every hands are on desk. Every house on desk, everybody we're going to the mercy of God. It wouldn't have been this far. But because God is monitoring everything. So the preparation is can see. So say I 1 million. Because everyone now million need now said because but by the grace, by the mercy of God, it will go through. We'll go through. We have been praying over it. We have been praying for the past 2 weeks, 3 weeks. We have been praying about this. It's a celebration of life. The celebration of life. And she'll be celebrating. Yeah, she'll be celebrating. Everybody. Okay, let 3 weeks ago, we're going to like a chocolate beach. You sell where I can be like that. Okay, my friend, bucket up for Abuja last year. I'm not going to Sunday. Never go here. I'm not going to my friend. Nobody village just before when he said any. Okay, now you see what you see. Oh, go work it. Oh, guy,
Papa event oh wonderful Papa event. So we go. Kebala for. I found Mr. Super Okonkwo. Amalago Vigil. Ke ka gị na-ezuna si metụta. Tumu na so metụta na ogo nke ka Mama emu ya. Kezi wa amanya. Kọwaa ya nke dị mmadụ ọbụ. Amanya asa ada nwa onye mmemme. Makwara ya. Kusa abioka. So mara no o mmadụ. But niile me no oge Chineke ka mma. So ọ chukwu weta, ọ kwa chukwu weta. Anyị na-ekpe. Oh, ndị ahụ nchetache. Ya nchetache ha otu a. Obi okwetagara because I can lose his mother when he at moods. So my husband why do not child so I'm for you too. Okwetagara why am I Jimji? Because kele na kwesi ndogo. Na agwa ka o were mu diwe because na mụ na no mara nne m. Yes. So amakwụ m nna m. So ha nwa to ite go we reach this age. So thank God na olu age anyị na-ekpe ekpere na anyị anọrụ karịa etu a. Na-ekpe ekpere na ụmụ ya karịa etu a. Ha eru 100 go 101 go 102. Na edekwa akwụkwọ ogo ekwesị akwụdo. Anyị abịa akwụkwọ ka esi abịa ka nwoke si abịa anyị abịa. So Anyị na-asụ nnọọ daalụ. Ka anyị mara afọ gị na ihe tụrụ. Afọ gị nne m. From the stand, fine Chiakwuom. Ake position gị na ezinụlọ. Ọ bụ onye nke isi na ezinụlọ Christopher Nwana. A na-ekwu maka mama. And our grandma died. Yes. Kedu ụdị mmadụ mma bụ? Kedu ihe nwere ike ikwu maka ya? Anyị na-ezigbote mmadụ. Nwaanyị obi ọcha, ezigbo mmadụ. Nwaanyị na-eme ọgụ. Very hardworking. Strong businesswoman, very strong businesswoman. I like nyelu mmadụ aka. Ego bụ na enwe obi aṅụrị ebe mmadụ ibi nọ n'ezigbo nne. Ọ bụrụ na ọ bụrụ tigbo ozugbo ji nwa nwe nke imekwe nke ikpe ọ pịa ya ịtali. So ezigbo nne ka ọ Get her impact in your life as a growing young man. The impact in her life was quite tremendous because I learned to give from her, because when already were last time and then of Umaka and I like Umaka and I like so the impact was great on me in terms of business. Oh, I'm a serious business acumen. So I learned a lot from her in terms of business. She had a free spirit, always striving for the best, doing a lot of business and so on. So her life impacted so much on me. And then when we go spoke to an woman, then we was on our in a drill, you might walk sick, you might give it old fashion octogenarian, not going to 80 years, 88 birthday, no God above 80, so I look which pop off never special title on a no more. Who's already dedicated, charismatic, can choose to represent well across or 80 years then. But I confer a lot of honor and so on, respect for that. The relationship in Nwana oh, wonderful. Even my wife, that's why I did that wine. Ifedichie because now I mean, my wife, every time when you see me, every day you see me, every night you see me, and all of so happy. She was a very cheerful man, but very happy. Even before Christmas, I was not able to go home, and still can't get you. So I thank God for that we were able to bring back the children. So they feel her, and for their whole life, they will not remember grandma, Malia, bro, proxy grandma. No, they felt her and they were with her. To save her from. Were you there when she died, or how did you get there? I was in there. I don't know. It was more, it was like a boat on the view. Just seemed he was terrible. But
we thank God for our life. So who broke the My senior brother for Muslim, preambles. No, not just normal preambles. Because I don't know now because normal preambles. Like everyone take this. Next thing we know that our mother has gone. Hi, it was like a big blow to me, and I cried like he did. But I thank God for everything. Get the preparation for her. You can see we are getting ready. It's been very stressful. It's a corporate work of mercy to bury the dead. And then it's a celebration of life. Now it's 4 years, it's not adorable. So we're getting ready. Those who government like I made they call this true and good, modest. Make sure we take care of people. While you good area, not showy or anything. But it's why you are pleasing before God and before man. The important thing is that now God took care of her. God we had a wonderful relationship with her. And I know what you do. I know I don't know anything. So the preparations just bid her farewell. But I know she lived well, we're in good relationship with her. So just to go as we're happy for the life she lived. So I remember one day for the last day because we all stayed with on resurrection day. When was the last time you marked her birthday? Well, we didn't really have a specific day for our birthday, but we always celebrated Christmas, Modern Day, and things like that. But I was in, when she was born, so what a birthday, like you can see. Every day, each time I come home, every day was a celebration between them. Work at 6. But I'm there, work at 10. We say together. Very happy. I tried to make her as happy as I could. And she was very happy with me, with us, with everybody. Can you let me make a intercede for us. Amen. My name is Ekene, and my grandma died. I'm 6 years old. This is my little brother, Chiakwuom, and he's 4 years. I'm 6 years. This is Uche. This is my mommy. This is my mommy, and that is my daddy. Do you know grandma? Grandma died. Do you know her? Yes, grandma died. What do you want to talk about her? Grandma went to heaven. Grandma was very sweet and kind. She was the most greatest grandma in the world. Thank you for listening. What is your prayer for her? What is your prayer? I pray that she will come alive again. Amen. What's your name? My name is Chiakwuom. What is your position in this family? I'm a family friend. Okay. Yeah. Do you know grandma? Yeah. How do you know her? What can you talk about her? She's a very good woman, a precious woman. She's a woman that everyone would wish to be among. She's the kind of woman that doesn't want people to suffer. She's like one of the best things that happened to this family. She's the head of the family. You can see it from the family set, like how she brought up her own children to love one another, and they grew up with the same love. But it's unfortunate that she's not here with us today. At least she's always in our hearts. That's what we can say. And this is my junior brother, Ekene, Victor. And with him here is Nwana. Okay. Thank you, sister. Okay, thank you. Your prayers to one soul. That she makes heaven, and God is going to accept her soul. Amen. The decoration is on top here. My name is Nwana Angela. What is your position
in this family? I'm Mama's daughter-in-law. Married to Pakistan. What do you know about this family of Nwana? That's okay. Come. Go. They're such a lovely family, amazing family. I always thank God each day that God brought me to this home, because I call it a home as a family. We love each other, we do things together with joy, with the fear of God. I thank God for this family, Nwana's family. It's such a family that you won't regret being with. But I thank God for bringing me to this home. When were you married to this family? Sorry? When were you married to this family? That was 2013. Yes, that was 2013. And you have your children? Yeah. How many? And their names? Ifedichie and Jimeto. But the children are 5 in number. 5 in number. It's called Nwana, Nwana, Ifedichie and Jimeto. How did the mama receive you when you were newly married? She was happy receiving me as a daughter-in-law. She was happy, very, very happy, because that is what she has been praying for, disturbing the son to get married, and thank God she was alive then to meet me as the daughter-in-law. And she showered you with love? Yes, no. And she, after everything, she named me her native name was Ifediche. So she said I should be answering Madiche. I should name her name after her. Madiche. So my name after Yes, Madiche. Okay. So Madiche. Okay. A lot of things. I really learned a lot of things from her. One, Catholic prayers. One, she's always the joy. So onye ọbụla bịakwutere anya so ayo gogodu zurege omusaga amu ifu na obi dị ọcha onwere onye na ya nọ n'ilo onwere onye na ya nọ n'ilo onwere onye na ya afu ndo onye na ya gwogwo nwere gbom na ọ nọ na amụ ọ na-ekwere na ekele ọ na-amụle and onye na enyelo ndị mmadụ aka ma onwere the last one na nwere oge ji awe nye mmadụ si anya wele and ọ na-anagide ọnwa anyị na-anagide sorrow, pains, tears, ịmafụdị ya n'irie mana ọ ga-eji amụ and ekpele wee kpechapụ ọdụ mama dị na o nwere enu nsogbu ọbụla that is her kind of life. Let me say that it was the time I started to enjoy her diary with her mama. It was so painful because I didn't expect it from her. She was strong. When you talk about strong, mama was very, very strong. I not know of Christmas. He always enjoyed eating my food. Yeah. Even on buying us, I asked him, Mama, we are going and last year, after some days, I said, Daddy, because money, because they be hand.
ha ebe ka ha na ntị sị anyị ha anaghịkwa sị o ha gwa anyị na-anọchakwa ụmụazị so she enjoyed my food, my bitter leaf, my food, your company. Yeah, my company, everything. I really enjoyed that. And your children too. Yes. That's why I decided to bring them home. Because I tell them, school. One thing that school will be done. You say, I must bring them no matter what. That is the only respect you have to show to mama. So definitely the children must be there. Because you know children, so that all these things happening now is to register in their memory that how my grandma, how my so I said I must struggle to bring them so that they will spare her the last part because she loves children so much. So if you didn't bring them, I don't know, maybe wherever she is, she might not be happy. So I must bring them. That's why I said they should sacrifice. We sacrifice 2 weeks at home for her. Let them near the last respect. Have she stayed their home in Abuja? Yes. Yeah. The last visit was during my wedding. And that picture, it's also one of the pictures he used in the outfit I bought for her. That's what she was wearing. And you know, Abuja. That's why she was happy. You know, that's so the chief mourners. Yes, because even you know, Chineke, when he never know what Chineke about, we thank God for Mama's life because she lived a fulfilled life. 94 years at the river. 94 years at the river. And I know Chineke. Oh, boy, you know, no matter she has left, and Chineke realized the gap. You know, God feel it's only God by the grace of God that will feel the gap. And receive her soul. Amen. Amen. So, how are you preparing for giving Mama a befitting burial? Yes, we are on it. And by the grace of God, it has already gone to pass. It has already gone and passed, no? Once they will put on a date, even in a Gachagoka. So, behind a yoka. Nega ọfụma anyị na-akwado na anyị nwere ike na-ayọkwa Chineke ka ihe niile ndị mmadụ ga-esi n'ugwu si na ndịda wee bịa n'udo naanị ndị mmadụ abịakwa naanị anyị nwa na-abịakwata enwere nsogbu ọbụla niile ga-aga ọfụma ndị mmadụ ga-adị happy man of because there is a celebration of life. So when people come happy when they are going they will be happy because you know onye ọbụla na-ayọ onye a bi ebika nka ọdọ ihe na ịchọta chọọ ma ọmụ bi ebika nka 94 years na anyị nwere ka anyị nọ nwaanyị bika kwụrụ nka enjoy for our lives and whatever we have okay, that's good. Enwere m aṅụle n'ụwa oge m nụrụ ka ha na-ekwu wee si o n'ụlọ Chukwu ekwe m n'otu Chineke Chukwunna
Chukwu Chimo Father Demia, then Father Ezinne, Ave Maria. I back on number Nwana. Kai will aja Mass. Maybe don't be Malcolm Kenani Roseline, Nwana. Onyo saw Chineke Bolo. Onyo Yogoro 94 years. Okudo Sieke Niso. Dimona Jesus Christ. I ji ekpele maasị nụnwa aja nụnwa ayọ ekpele nke Chineke na mmemme niile nke a ga-eme n'isi akwamozu a ma ndị niile ga-anata na ya chekwaba ha anyị na-ekene maka ndị natago onu na-ayọ nchekwa nke ya na ndị ga-anata na ihe niile a ga-eme ozi niile a ga-eje ka a ghara inwe nsogbu ọbụla. Onye bịara ịkpọ ndị omenjọ Kristi mebere gị onye nọ n'aka nri n'ịyọtala anya ịyọ onye nwe anyị mebere Chineke jike niile mere anyị ebere mgbaghara anyị njọ anyị ga wee duruo anyị na ndụ ebighị ebi. Amen. Ka anyị yọọ anyị yọọ. Dinwenu Chukwu nna jike niile imene ka obe nke nwa gị bụrụ anyị akara na-enye ike bịakwa mee ka anyị bụrụ ndị nke gị n'ime sakramenti nke mbilite n'ọnwụ ebe ọ bụ na ịtọhapụla nwanne anyị bụ Roseline na ndụ nke apụrụ ịnwụ anwụ biko mee ya otu n'ime ndị nsọ gị n'eluigwe
site na di nwere anyị Jesu Kristi nwa gị, bụ onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, Chukwu site n'ụwa tụwa niile. Ihe oge wetara n'akwụkwọ amamihe. Mkpụrụ obi ndị ezi omume dị n'aka Chineke. O nweghị ahụhụ ọbụla ga-emetụ ha. N'anya ndị nzuzu, ha dị ka ndị nwụrụ anwụ. Ngafe nke ha dị ya ọhụụ n'onwe ya. Nhapụ ha hapụrụ anyị dị ka ịla n'iyi, mana ha nọ n'udo. N'ezie, abịa n'anya mmadụ, ha tara ahụhụ, ma olileanya ha jupụtara n'uju nke anwụ anwụ. A tara ha obere ahụhụ, ma ha ga-anata nnukwu ụgwọ. Chineke n'onwe ya anyara ha ga-ebinyere n'ịhụnanya, n'ihi na amara na ebere na-eche ndị ahụ ọ họrọ. Ọ na-echekwa ndị nke ya niile. Okwu nke Oseburu. Diwenu m na-enye m ihe, na-enyere m aka. Diwenu m na-enye m ihe, na-enyere m aka. Diwenu m na-enye m ihe, na-enyere m aka. Onye ka m ga-atụ egwu? Diwenu m bụ onye na-akwụlite ndụ m. Kedu onye m ga-atụ egwu? Otu ihe ka m na-arịọ Diwenu. Nke a bụ ihe na-agụ m, ka m biri n'ụlọ nke Diwenu n'ụbọchị ndụ m niile, ka m mara ụtọ nke Diwenu m, ka m hụ ụlọ ya dị nsọ. Diwenu mkpọkuo gị n'ụlọ olu m, mere m ebere, zaa m oku, maka gị ka mmụọ m niile na-ekwu, gị ka mkpụrụ obi m na-achọ. Eji m n'aka na m ga-ahụ afọ ọma nke Diwenu m n'ala ndị dị ndụ, nwee nchekwube na ya, jidesie ya ike, nwee ntachi obi na nchekwube na Diwenu. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ degara ndị Filipi. Ọ dị ka nke ya dị ebube, site n'ike nke mere ka o debe ihe niile n'okpuru ya. Okwu nke Osebụwa. Hallelujah, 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 hallelujah,
Jesu ji oke onu kpee ekpere sị, ekele dịrị gị nna onye nwe igwe na ala, n'ihi na izobere ndị oke amamihe eziokwu ahụ ma kpughere ya ụmụntakịrị. Nna, ọ tọrọ gị ụtọ ime ya n'ụzọ dị otu a. Nna m enyefeela m ihe niile. The Holy Childhood, ndị kwaya, ndị brothers na ndị sisters na ndị na-ese ihe foto. Oge anyị na-etonite na nwata, ofu n'ihe nna anụ ndị okenye mgbe ahụ na-ekwu bụ na ogologo okwu adịghị mma n'ebe mgbede mgbadi aka. Amụtara m nke ahụ wee kwụzie nke kịta anụnwa unu bịa dese ndị fada n'anwụ. So anyị na-ekene unu etu nsi desa anyị n'anwụ nọ na ndo, maka ndị be nwaana niile nọ na ndo, na anyị nwa nọ n'anwụ. Mana nsogbu adịghị ka ọ bụrụ ihe anyị atụghị maka Roseline. Amen. Fada ekwuche n'ihe niile a ga-ekwu na nkọwa mas. And agwa m na mmụọ nsọ na-asụ ofu asụsụ. Fada amaghị Roseline ọfụma, mana ọ sọmaraizigo na onye nwere okwukwe ruo n'isi njedebe. Roseline so na ndị Chineke ji ogologo ahụ ya na ahụike gọzie ya na ike egbune m, mana ọ ike egbune m ka a bịara taa. Ọ so na ndị Chineke ji ogologo ahụ na ahụike mee gịnị gọzie, maka na ọ ya ha ya. Ana m abịa afụ ya every month, and ọ na-eso na ndị ikpeazụ m na-afụ, maka na ana m afụ ya fụọ ozugbo, maka mbịa ha ọ ga-eketuo m na-asị m otuto dịrị Jesu. Ya na ike egwu na nwụ ndị ikpeazụ m na-afụ mfụcha ha ahụ nchi azụ be m pịọrọ m. So ọ ya na-agba m otuto dịrị Jesu. Emeghere achị a mechie ọnụ ka ekpere ekpere, ọ sịwa otuto ọ ya adịkwa adị Jesu. Otuto dịrị Jesu. So emeghere kwụzie mee ma ma m afịa na mbịa nsịba sịba ọrụ mma m otuto dịrị Jesu. So ọ bụrụ o so na ndụ gbalụ mbọ, amaara m ya n'ọya, amaghị m ya mgbe ọ na-akpa ike, mana gụ na ha na-emekọ ihe, ị na-afụ ndụ gbalụ mbọ okwukwe ọ na-agụ agụụ ka ha gbalụ na-aga, mana ma eji ma ikpere onwezi nke kwere. So ọ na-agụ ha agụ mgbe ọ na if ha fụrụ fada ha do very happy. Wee kpee ekpere maka nwanne anyị nwaanyị bụ Roseline Nwana, onye hapụrụ anyị. Ka anyị kpekwuo ekpere maka nzukọ, maka onwe anyị na mkpa ndị ọzọ ga. Nna gị gbaghara m, Chukwu m, Ezinne onye ebere, gbaghara. Maka ndị nnukwu ụkọchukwu nọ n'ime nzukọ, ka onye ha ike na ikwudosi ike nke ha ga-eji bụrụ ezigbo ndị ndu ma tọọ ezi ụkpụrụ n'ihe ha na-akụzi. Arịarịọ gị biko gị nwanne m. Nna gị gbaghara m, Chukwu m, Ezinne onye ebere, gbaghara. Maka ndị ji ọkwa ọchịchị dị iche iche n'ọha obodo, ka ha rụọ ọrụ nke ịkwalite ikpe nkwụmọtọ na ezi udo. Anyị arịọ gị biko gị nwanne m. Maka nwanne anyị nwaanyị bụ Roseline Nwana, ka Chineke site n'ime obi ebere ya niile gbaghara ya njọ ya niile ma zọpụta ya n'ahụhụ ọchịchịrị niile. Anyị arịọ gị biko gị nwanne m. Nna gị gbaghara m, Chukwu m, Ezinne onye ebere, gbaghara.
kpee ekpere ka Chineke nye nwanne anyị nwaanyị Roseline Nwana aṅụrị etiti ndị nsọ ya niile. Anyị arịọ gị biko gị nwanne m. Dinwenu Chukwu anyị, onye okike na onye nzọpụta anyị, n'ụlọ ekpere anyị ma zọpụta ụmụnne anyị nwoke na nwaanyị na afụfụ nye ha mgbaghara ha chọrọ n'aka gị, ma nyekwazi anyị aṅụrị nke ndụ. Anyị na-ayọ nke a site na Kristi Onyenwe anyị. Jike niile na-alụnụ Jinwenu biko n'ala aja anyị na-ehunyere gị maka nwa odibo gị bụ Roseline, biko nye ya aṅụrị ebighị ebi n'ala ndị dị ndụ. Anyị na-ayọghazi ka anyị nwee ike isonye ya otu ụbọchị na aṅụrị nke ndị nsọ site na Kristi Dinwenu anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi unu elu. Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi ọrụ dịla anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. Dinwenu o Nna dị nsọ, Chineke ji ike niile, onye ji ụwa tụọ ụwa site na Kristi Dinwenu anyị. Ọ bụ na ya ka nchekwube mbilite n'ọnwụ dị nke ọzịzị chawapụta n'ebe anyị nọ, ka ndị na-aga anwụrịrị na-ewute nweta ntasi obi site na nkwa ndụ anwụ ọnwụ dị n'ụwa ọzọ. Eluigwe na ala jupụtara n'ebube gị, Hosana n'elu kacha elu. Ọ na-engọzi onye bịara n'aha Onyenwe anyị, Hosana n'elu kacha elu. Ịdị nsọ ezi Dinwenu bụrụ isi iyi nke adị nsọ, ya mere anyị na-ayọ ka ido onyinye ndị ya nsọ site n'ikukwasị ha mmụọ gị, ka ha wee ghọọla anyị ahụ na ọbara nke Onyenwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetara ka edunye n'afụfụ ọnwụ were achịcha ka ọ na-enye ekele nyawa ya, nyekwa ya ụmụazụ ya na-asị, naranụ nke a rienu ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edurunye maka unu. Tụọkwa ka o siri mee mgbe e richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele bunye ya ụmụazụ ya na-asị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, ka ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ka e were gbaghara njọ ga na-emenụ nke a na ncheta nke m. Ihe omimi nke okwukwe. Dinwenu ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị ehunyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ị gụnyere anyị na ndị tosiri ekwu n'ihu gị na-efe gị. Anyị ji umeala yọọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi
bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwenụ ncheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya ya na popu anyị Francis na bishọp anyị Paulinus na ndị echiri echi niile. Cheta nwaodibo gị Roseline, onye isi n'ụwa akpọrọ ka ọ bịakwute gị, ebe ejikọtara ya na nwa gị n'oyiyi ọnwụ ya, mee ka ya na ya bụrụ otu na mbilite n'ọnwụ ya. Chetakwazi ụmụnne anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Anyị arịọ ka imere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstọl dị ngọzi, Antoni dị nsọ na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa taa ụwa, keta ekpe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi na n'isonye ya nakwa n'ime ya na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ na otito niile si adịrị gị, Chukwu nna ji ike niile, site n'ụwa taa ụwa niile. Ebe enyegolo anyị iwu na-enye ndụ, anyị abụrụ ndị eji nkụzi nke Chineke wee zụọ, ka anyị walụ n'nkam obi kpee. Ka otito dịrị afa gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa a ka esi eme ihe n'eluigwe. Nye anyị tata mkpụrụ anyị, gbaghara anyị dịka anyị si gbagha ndị be anyị. Ekwela ka anyị zọpụta anyị n'ajọ ihe. Zọpụta anyị na ya osebụlụ ụwa n'ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka azọpụta anyị na njọ oge niile, anyị wee gbanahụ nsogbu niile. Were nchekwube dị nsọ na-atụ anyị maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ ụlọ, udo nke m ka m na-enye ụlọ. Enekwana ya na njọ anyị bịa, kama n'okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu ka uche gị siri chọọ, gụwa ịdị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke osebụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta na ibe unu ekene nke udo. Nye ya ezumike leenụ atụrụ nke Chukwu, leenụ onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha dị ngọzi bụ ndị a kpọrọ ike nwa atụrụ Chineke. Dị nwenụ, anyị na-ayọ ka oriri nsọ nke anyị nata wetara nwanne anyị bụ Roseline ihe na ezumike ebighị ebi, ka ọ kwadazi anyị iso ya keta oke n'otito nke a na eze gị. Anyị na-ayọ nke a site na Kristi dị nwenụ anyị. Akpọchagwo ahụ one by one, anyị amagwuole mara ebe si wee bịa. Ana m ekene ebe n'ofu n'ofu etu esi wee rụọ ụka wee nwee ike ịbịa for the maasị nke ekwu na mgbede a.
biko ana m ekene ebe ma ndị si ebe tere aka ma ndị si ebe dị nso were ekene ndị ụka niile biko ebe onye si ana m ekene ya ọ ga-adụ onye ọbụla ma n'aha Jizọs biko ka anyị kene Chineke ọ dị mma. Thank you very much. Ka Chukwu chikere legozie unu nna na nwa na mmụọ nsọ. Misa akwụsịgo ka anyị naba n'udo. Good evening, Father. Good evening. Father, because you are fine. Ihe mere n'obu na Roseline bụ onye biri ndụ na-agba akaebe. Roseline anaghị ezo ezo n'ihe gbasara Chineke. Ndị o so n'ihe kpata Chineke ji wee nye ya ogologo ndụ ka ndụ ya wee bụrụ ozi ọma wee dịrị ndị na-eto eto n'oge ugbu a. Ọ eziokwu na o mechara nwere aka mgba ụkwụ mgbu, mana ụkwụ mgbu a ekweghị ka ụkwụ mgbu a metụrụ ihe gbasara okwukwe. So mgbe ọbụla ihe gbasara Chineke na-achụ ya ụra, ihe gbasara Chineke na-agụ ya aka niile. Mgbe ọbụla ikwudo ihe Chineke ọ na-enwe aṅụrị. Mgbe ọ bịa ọ na-aga ọ chịrị otu dị iche iche. O so na ndị isi Legion of Mary na-ekesi ekpere ike kọnfrontaliti dị iche iche. Ọha nwa bụ ndị ụlọ ọrụ ndị nne ụdị ife n'ụzọ pụrụ iche. Ọnya ka anyị ga-enwe aṅụrị na Chineke nyere ya ogologo ndụ. Ọtụtụ ndị mmadụ wee nwee ike igbo n'okwu ya. Ọtụtụ ndị mmadụ na-eto eto wee negere ya anya ka esi abụ ezi nne, ka esi abụ ezigbo nne. Ọ chịkọ ezinụlọ ya, chịkọ ụmụaka Chineke nyere ya n'ụzọ dị iche iche. Were ha nchaji onye iwu n'okwukwe ahụ kwesịrị ike. Ada etu otu wee zụlite ha ka ha si wee nọgidesie ike n'okwukwe ahụ wee ruo n'ụbọchị nke taa. Ka efe na-agwa ụmụ ya na ndị ọla bụ ihe m na-agwa ụmụ ya bụ na eziokwu na ọ na-ewute nkewa ekewe, mana anyị ga-ama anyị nwere olileanya na mbilite n'ọnwụ. Ijego nwere ọnọdụ pụrụ iche n'ebe Chineke nọ na ọ ga-ayọtabasị ha ahịhịa na-ayọtara anyị ahịhịa ka anyị hapụrụ ihe ga-eme ka ụmụ ya jikọọ ọnụ na-ayọ Chineke ka o wetakwa ụdị mmadụ Roseline ọzọkwa n'ezinụlọ ya ahụ ihe niile. Fada ka efe na-agwa ndị ya dị eto echi ihe na-agwa ndị ya bịa dị echi ka a na-eri ka a na-aṅụ echetakwa na o nwere ebe a na-eje ka anyị ghara ichezo na o nwere ebe a na-eje maka oke oriri na oke ọṅụṅụ. Onye ọbụla ga-eri maka Roseline na-anwụchu ha anwụchu kama na ka anyị were ezi obi wee na-abịa ihe niile a ga-eme bụrụ ihe ga-enye Chineke otito ka ọ ga-abụ anyị gacha anya na-atụle ma ọ bụrụ na ewecha ya gozi ọ bụrụ na o rute oge nke Nwana yeze Imoni Ayeyeyeye Agabako ihe Chukwu mere m n'ụwa n'ịhụnanya Chineke karịsịa soro m too Chukwu mgbe niile mkpọgụrụ gị ịnasa m elere anya n'azụ ime mkpa m ka m kpọgụrụ gị ọkwa ịzara m O Chineke onye dịka gị o Chineke onye dịka gị aṅụlụ aṅụlụ ndụ ma onye dịka gị o Chineke onye dịka gị ebulite ụzọ atụba onye dịka gị eze ndị eze onye dịka gị aṅụlụ aṅụlụ ndụ onye dịka gị o Chineke onye dịka gị amama amasị amasị onye dịka gị o Chineke onye dịka gị
Họpụtara onwe unu Chukwu na onye unu ga na-efe mụ na ezinụlọ m anyị ga-efe Chukwu ọkaka nke bi n'igwe na mmalite na ọgwụgwụ Alfa na Omega naanị gị ka anyị ga-efe anọkwana n'obi abụọ anọkwana n'iri uju kpebiere onwe gị taa kpara onye ehihie ga-efe mụ na onwe m oke osisi na-enye ndụ ọgaranya ngada ọkaka nke bi n'igwe mmalite n'ọgwụ ugwu ọgaranya ngada mụ na onwe m oke osisi na-enye ndụ ọkaka me mmalite n'ọgwụ ugwu imama ya dị ebube imama Jizọs imama ya dị ebube onye ọma onye eze Draw me nearer, my God. Draw me nearer today. Jesus, my source every day. Father, draw me nearer. I pray. Draw me nearer today. Omewo ya, Jehovah Jireh, omewo ya. Abụ m ihe mbụ omewo ya n'oge ya Jehova omewo ya n'oge ya Thou art worthy worthy O Lord and power. All things are for the pressure they are Otu ọsọ ruo ame Jesus broken. Ihe sọrọ akwube Jesus broken. Nwana yeze Why not n'ime ya ewo enwere m onye na-edu m ije ị nwere onye na-edu gị ije enwere m onye na-edu m ije naanị Jizọs na-edu m na-aga Ibuchi m ibuchi m ibuchi anya m ji ahụ ụzọ agada gbatụrụ ụzọ nwoke obiọma olileanya nke m dị nsọ ahịa hụrụ ọkụ ma ahụghere gị ọkụ ọ gịnị ka m ga-eji tụọra gị zoro gị aga m akpụ isi ala nye gị ekele ibuchi m Jehova mee ibuchi m ibuchi anya nje ahụ ụzọ agada gbatụrụ ụzọ nwoke obiọma olileanya nke ndị nsọ ahịhịa nwụrụ ọkụ ma ahụ ya rere ọkụ gịnị ka m ga-eji tụọrọ gị zoro gị aga m abịa ala nye gị o meworo m ihe m yọrọ ya Jehova Jehova na Jehova
aṅụrụ aṅụrụ ndụ ọkaka jigide m onye nwe m Jizọs jigide m jigide m onye nwe m Jizọs nọnyere m nna ọsọ gị ka anyị ga-agba mmeri gị ka m ga-emeri ụwa nye m ike oge m niile ka m garida jigide onye nwe m Jizọs jigide nna m jisie enu m ike jigide onye nwe m Jizọs jigide ọsọ gị ka anyị ga-agba mmeri gị ka ga-emeri ụwa eze nna aka Jehova na-emere m mma ọlụ ebube ya ga-erugharị n'ebe m nọ isi ike ndụ na-adịghị ya tata ewo aka Jehova na-emere m mma ọ na-emere m mma aka Jehova na-eme mma ọ na-eme mma